Akadi. Nebugoku. Okome. Akadi. Akadi. Nebugoku. Afọ m bụ Emeka Eze onye ugbo n'ala. Abụ m onye isi na-achịkọta injinia niile na Naịjirịa niile gburugburu ka m chịrị. Mesịa bụrụkwa onye nlụrụ na prezidenti mmadụ nọ nkịta bụ nke ise etu esi eme ka ndị mmadụ ghara ịdị na-ewere ego gọọmenti ahụ eji were rụọ ọrụ obodo tii na akpa rụchasịa ya jee ezumike na n'oteghị anya n'ọnwa afọ ka ọ dị ọnwa 11 onye bụ onye isi na-achịkwa obodo nke bụ Naịjirịa bụ Asiwaju Bola Ahmed Tinubu wee kpọkwa m sị m ka m bịa rụọ ọrụ ya ọrụ na Federal Capital Territory as the Chairman of Civil Service Commission. Ya dị nkwadobe iji wee ndị na-eweta ndị ọrụ, ndị na-eme promotion, discipline maka ndị niile na-arụ ọrụ na Abuja. So iji ohere a ka m were na-ekene ya Ahamadike omenyela ọranyere ugo odogwu alọ ji dị ebube odogwu ide mmiri ji dị ebube odogwu igbo ji ego ekenekwa m gị kene ihe na-emere gị ife biko anyị si ka ịza anyị ajụjụ ndị a dịka nna m nwere mgbe ọ na-asị m nwa bịa nọrọ anyị ka ntụgharị asụsụ na-ejere n'olu ije n'olu jee Igbo tụọ anyị azụ ihe gbasara Igbo dịkwa ndị mmadụ na-agbazi ndị Igbo na-agbazi achara acha ndị nnukwu na akwụkwọ mahadum bụ Harvard na-asị na ọmagburu onwe n'ọdị mma ka amalite a ga-esikwa Igbo n'aka ọma ka ha nye ndị ụwa nwee ikelite elele ya gbagodo anyị ihe ichere maka ya biko. Dalụ onye jụrụ m ajụjụ ịgba bọị bụ etu ndị Igbo si azụ ụmụaka mgbe ụtụtụ ama m ife na-afụ na ndị mmadụ na-eje gba bọị ije gbabere ka mmadụ ije trenin na mmadụ ije ọzụzụ ụlọ na ka nwaanyị gụtara ka ọ ya ejije dị asị ka akpọjie ọzụzụ ebe ọ eje wute nwaanyị mụ ebinye ya dị ebi akpụji ya obere ebe afọ ka o wee mụta ka esi esi ma nne ka esi edozi ụlọ ka esi edozi akwa kerịta ebe o jee ọzụzụ afọ and ije kpọta n'asụsụ oyibo efu na ịgba bọị bụ mmadụ ije ụlọ akwụkwọ apprenticeship ife oyibo pụtazi ya bụrụza mmadụ ije skuul ife na-akpọ ụlọ akwụkwọ ka ije gba bọị bụ ije the legacy akwụkwọ ibido ọrụ ihe ebido ịgbagoro bọị n'ime ọrụ bido from lower ndị bụ ndị isi a na-enye gị na-ekuziri gị na-agbakwara gị na-apịa gị metali na-enye gị makweri n'ụlọ oyibo mana nke ịgba bọị nke a bụ na ya master bụ teaching you how to do it practically na-agwa gị etu esi ebute afịa. Ịgba bọị bụ mmadụ ije ọzụzụ and ije ọzụzụ ahụ bụ ijeli nọrụ n'aka onye bụ ọga ọ bụrụ onye na-azụ abịa akwa maọbụ onye na-azụ ihe ọbụla onye na-azụ ị na-eso n'ihe n'usoro na-amata ka o si azụ ma ka o si eji ebeta ma ka o si ele makwa mmasị ntụ na aghụghọ dị na ya onwe mgbe abịa egwuere gị anya etu mara ihe ọ gwara gị mara ka esi eme customer satisfaction onye bata osie ngwa nọrọ ana ka o jee gotere ya koku ọ nara wezi ekere ihe nwere which is ife a na-ekuzi na university na mahadum ya na-akpọ marketing ihe amaka ihe esi wee jee zụta which is purchasing
mara ka a ga-eji wele butie n'ụlọ transportation mara ka a ga-esi wele mara uru ihe tinye na ya wee mara ka ihe esi wee mee ka ndị bụ na-egolo ga-abịa dị hapi ọ ya bụ echi abịakwa mgbe ị mechara etu a more important ọ bụ na-ekụziri ihe etu ihe esi wee nwee discipline mbụ ịmara na ego ị na-eri ego ịmara na ị ghara iri uru m isi ego ịmata ka ha teme ya na ọgbọ mgbe ọbụla ịpụ anyị jele na ṅụrụ nkwụ bụkọzi na nwata na-ata akara na-ata ego ya so ihe eji nwayọ so by the time emesịrị furu ya ngị nwa ịbụrụ ọga inwego ịmatago ka esi eme ya ife etu esi eme well how to save money so that mgbe emetere nke gị bidoro ya afịa before you know it you become successful etu aka life dị even na the contained na even na-agụ na university theory, practical, and anything, including marketing, customer satisfaction, and everything. Yes. Yeah? So that is contained in the Igbo boy. But Keti first ekolo kita buzina umwazi bezela kita ha enwezi ndidi. Abezala imani ya bido mgbe ụfọdụ jebe obodo ebe butabe ego mbuta ndị na-ebute na ọgwụ so ụmụazị pụtazie asị na na-eje wasting his time keke esigwe na 4 years mana ya na 4 years wee jee secondary school ifu na onye gbara boy 4 years na onye jele university 4 years onye gbara 4 years ya ka ama ife ifu na jiza 4 years university pụta na ife ọma bụ jos ojicha okpukpudu pie na ame ewele fonu mana iwere onye 1 million nye onye gbara boy nye 1 million onye oga university after 1 year onye university ya na-ayọ ego mana onye gbara boy ya eji 1 million na afọ nweta 10 million. That is how beautiful that Igbo boy. So mana eti fesi kwuzi kita oyibe biazala ụmụazị ha enwezi ndidi because if onye gbara boy ifu na onye tala afụfụ so ọ na-eri ego na-eji nwayọ mana onye ataghị afụ wele ego boom ụmụazị ndị ọzọ na-agbazi odibo pụta fụ onye na-atụrụ ka ọ nụkọtala si adị anyị pụtazi na-eme ife ego ebe a ka ife anabido megube mgbe ụmụaka bata ibe aka n'ife achọzọ ka eti na a na-eme na a na-azụ ụmụ nwatakịrị pụta ọpụwa ego gị ya ṅụọ for 20 years nye nwapụta one day ọ na-eme ya ụmụazị ndị obere ndị ọzọ na-asịsị ọgịnịzi ka onye amara onye ọsọ ka edunye ụzọ o nwere nke ha pụọ ọ succeed ya 2 or 3 people before you know it onwezi onye na-enwe ndidi ka e were nwayọ si na step na-alị ịkpata ego bụ isi na step a na-esi na step alị one by one n'elu na-alị mana ụmụazị kịta na-achọzi ka ha jọmpa ebe a ka nsogbu dị mana onwe ihe dị ka ịgba mbọ ị na-enye mmadụ ego n'elu obi n'elu ana Alịshinne Amadike onye a na-achụ ehi na-akpọ o ji ọgbụrị ma anọghị ma ihe a na-agba ihe akwụ ihe ọzọ na-ajụ gị bụ ụmụazị anyị ha asụzi oyibo generation anyị pụọ UNESCO kwuru na 50 years to come na enwere ike a na-achọzi onye nwere ike ịsụ Igbo achọ dịka o si wee gbatakwụrụ kịta kedu ndụmọdụ ị kwesịrị inye ndị Igbo maka ya? Well, mma asịgodo na ihe abụọ ife ndị UNESCO kwuru abụghị eziokwu nwa mbọ ya eme ruo na jona na ngwuru niile n'obodo anyị kịta ọ si Igbo ka ha na-asụ mana ụmụ ụka ma agadi nwaanyị ma ụmụazị mgbe anyị ejikwa ụzọ ọbụla mkpọpụta na mana nọgụ n'ala Igbo na villages ha ọgba akwa ya pọsị mana nwe mgbe onye ọbụla ya nọ Lagos ma Abuja ma London mmadụ one nọ na Lagos mmadụ one nọ na Abuja were wee manye ndị nọ n'ụlọ ga na-asụ Igbo kama na ihe mere bụ na ndị Igbo ji agha asụ Igbo bụ part of the colonial mentality ihe niile na-apụtara n'agha na ụka mmapụta igosi anyị na omenala bụ ajọ ihe otu ọ bụrụ complex anyị nwere especially ndị otu anyị ezekwu mmenya mistake ịpụta ifu na mmadụ isi Igbo dịka esi ifu na onye omenalụ and due to ọgụ anyị nụchara ọgụ ụfọdụ na-azọzi esi Igbo onye Igbo ụfọdụ chenji kwuzie ma afa ha anaghị azakwụzi John Martins so na ọ bụ I'm sure a time will come
onwe ndị amụgwọ n'obodo oyibo ajenụ ha n'Igbo na-asụ Igbo. So I'm sure that a time will come, Igbo revival, the language will never die. I pray so. Ihe gbasara ndị si n'Igbo afọ ibe ha n'anya nwere ife nwere ikwu maka ya. Ịma na etekwa dị n'obodo niile, ị na-ejepụ na-afụkwa afụkwa. Na mọnga anọghị onwe anyị na-asị na ya fụ onwe anyị n'anya. Mana ndị ọbụ anyị na-afa ma ndị ugwu ma ndị ofe mmanụ na-afụ na ndị Igbo ndụkọ onwe ha na ha na-eme tribalism too much. So otu ka ọ dịkwu onweghị ebe ọ dịghọ anyị fụrụ onwe anyị n'anya etu anyị si etifụ mana anyị makwara ndị Igbo si na iro ka n'ụlọ and mana ndị Igbo na-aka enete ndị ọbịa karịa ndị Igbo mana ndị outside na-efụta anyị na anyị fụrụ onwe anyị n'anya nnukwu which is part of ịgbapụ ya ebe onye ụzọ gara kpọrọ nwanne ya na-anya efu na biznes ọbụla a na-eme mana Ladipo Lagos mana Dede ya Abuja mana Sabongeri ma na Maiduguri ebe ọbụla ndị onye Igbo gbakọsịrị ndị Igbo eju ebe ahụ so keke ndị esi wee sị na ya fụrụ nwaanyị n'anya anyị fụrụ nwaanyị n'anya mana nwa mgbe egbuchala ajako welaghara dị anyị enwenaghị here and there mana asịra na anyị fụrụ nwaanyị n'anya Ahamadike omenyere nke ọzọ mma ajụkwa gị bụ Igbo business ada survive the next generation. Ekene dị Chukwu Faizuchukwu many ọ dị ọtụtụ bidoro na-ewu na-ahụ ọnụ mana taata nwa ọzọ nke nọ nke mgbe onye chọpụtara ya nji jebe ihe iche dị na-echepụtara ya ma ihe a ga-eme ka ya bụ ihe ghara ịbụzi ihe a ga na-afụ n'etiti anyị. Ọ bụrụ nke a bọsa na Igbo ka ọ dị ụwa niile ebe ọ bụ na family business and ifere ka onwe ndị na-akpọ ụdị nkata ọ bụ sị ka maka Odutela Tires ka maka Concord so ka anyị alezi na ọzọ n'Igbo ọ zuru mba ọnụ ebe ọ ya bụ imeta business due in fact na ụmụ mgbe ha na-etereta na ha ji ha gba odibo ha ma ha afụ onye bidoro business dala ewe ha gbata n'elu tanwa n'ego hafụ ego anaghị awara n'elu onye bụ mmemme nrụzi mana ọ bụrụ na ụmụ ndị afọ je taa afụfụ je gbara onye ọzọ bọyị mgbe ha bịatinye mana eji biznes na ba ya ama ifo afọ atalụ webata anya ego onye bido aha gbasị bọyị na ndị ụmụaka agbahọ bọyị kpatara na ha mana eji good biznes nwere nke ọzọ bụ akụruo unu a sị na akụruo unu edozi ya n'Igbo na Abuja ma Lagos obodo dị iche iche na-emepesi ebe ahụ ụfọdụ si nọ maka ime ugbo na-atụ onye bi ka ọ na-awachi ndị Igbo na-akarị ịwachi ebe ha bi karịa ụlọ ha a na-asịkwa na anaghị n'ụlọ dịrị mma onye kwuru na ka ha bụ eziokwu ndị Igbo na-awachi na be ha ma n'ụlọ onwe n'obodo ndị ọzọ mana ndị ugwu ya eje ebe akịta ụfọdụ ihe na Igbo na village anyị na-eme ọfụma ka anyị gharazi isi na anyị ma ọfụma anyị na-eme ọfụma na obodo ndị ofe mmanụ ndị ya bịa besị ala pụta ebe asị anyị kere ka anyị were ego na-atụfusi n'obodo ma n'ụzọ mana ụlọ anyị na-awachibe anyị ha ụlọ na-asọpọtụ ndị si na ya ma ha akụrụ ụlọ mana ihe mepụtakwala ọbụla government of our state and the meetings are difficult for people. Yes, like ụmụaka ịchọ ịlụ something abịa na harass ka ndị ba na-atọ n'ụzọ mgbe niile onwe onye chọọ igwe foundation pam eburu charges here left and right ma the cost of land ana agalaka na Igbo dute na ahịa enwe ha na nne je etumesu were ego ana cost more na Lagos mana ịlụcha ihe nwe rent so ọ bụrụ na nchọ ime investment eje m na Lagos because na mba mechafụ ndị ya ha n'elu so anyị na-agba mbọ ụlọ asị na ya anyị ma eme onwere ndụmọdụ ọzọ ị nwere ịdụ Igbo generally o nwere ife ọzọ abụrụ ka anyị jiri aka n'uche wee na-eso ihe gbasara Naịjirịa
anyị na-eme mkpọtụ nnukwu ndị be anyị sị na mmadụ na-ezokwa n'ezi ele ihe o nwere anyị abịapụta na anyị nọ na be mmadụ obodo ndị mmadụ anyị kpatasie ego anyị abịapụta na road na-eti mkpọtụ na anyị kpatara ego na-enwe ha n'aka na ha amaghị ihe ọ bụ ka esi eme onye bata be mmadụ ọ nabata gị isi ego were nwayọọ nọrụ nwayọọ na-eme ife na-eme ka ọ ghara mgbanakụbụ ilo afọ mmadụ bụ akụbụ ilo o nwere ka esi nwezi ego na-egosi mmadụ na-enwe ego ndị nke ọzọ nọ n'akụkụ na-agba ukpo ọsọ nyanwade onye chọọ ka esi enwe alụ m na-atụ ọdụmọdụ na-enye ndị be anyị bụ onye ruo ya were nwayọọ ya were nwayọọ obodo ọbụla ị nọ nalụta gị ahụ dịghị m ilu ụlọ were nwayọọ eji na-azụba ndị nwe obodo ka gị na ha zọba na omume aka ndị uche na ndị be anyị na anyị makwụghọ m anyị sikwara ike iwe ụlọ be anyị wee mara si na-eme n'obodo m ụfọdụ ya nọkọta ma iwu si na mmadụ onye abụ onye ụmụnna ya ego ana na ụmụnna mana ha na-eje n'obodo ndị ọzọ goo ọ dị mma a gwara ha na ọ dịrọ mma n'ihe tibudo na amaghị gile nke mana ihe eje na mgbọ jee na nnobi jee na ọnịcha goo na kan golu ịbata n'obodo onye chọrọ ije na-ewe gbo mbi si na oyelesi ụmụnna ahụ ọ bụrụ na ndị ofe ndị ugwu ma ndị ofe mmanụ si etu eme ihe gota na ebe afọ ọ bụrụ na achọ ka anyị mepee obodo anyị adị opu nabata ndị mmadụ onye ya ego nye alụbagoza oyebu a na-ebu mgbe ọ bụ na ọkacha aka ọ na unu adịkwa onye ka ndị a ji karịa amala ife a na-emechara na-enye ya na anyị na-alụ mgbe oge were ọsọsọ unu na-hapụrụ ha ụlọ the same thing onwe ndị na-apụta be na ha chọrọ inye ịlụ anything anyị anaghị akwụnye ha lụwa na onwe mgbe anyị egbu mma na wee gbuwe na onye bụ ọdụmọdụ na-enye ndị be ndị nọ n'ọchịchị ka ha mee ifekọta isi ka ha hapụ ndị ya na-anya na ha na-alụ ndị na-alụ ha ejenti onye kụọ na pọm ka ha emesọ ntị eburu ha nju na aja jee chụbụ ya ka ama na ya kụtu ya daalụ afa m bụ His Royal Majesty Igwe Mark Anthony Chinedu Elibe Okonkwo eze dị ọra mma nke ịtọ na anị alọ zuru kwelu na alọ Ancient Kingdom ọmụnwa eze dị ọha mma odogwu alọ ji dị ebube anyị nọ na nke gị ka ị kọwala anyị ụmụ ife dị iche iche anyị kwesịrị ịghọta dịka eze obodo gbasara ihe ndị a na-ekwu nke izi bụ ihe gbasara ịgba bọị ịgba odibo ndị oyibo kpọrọ ya ịgba apprenticeship system and ndị Harvard mechara nchọpụta si na ya bụ pọkọpị na ya bụ highest ihe gbasara ime ka mmadụ kwudosie ike nwee ahịa akọtụrụ ihe enwenwe mana ndị Igbo ahụ akpọzi ya ihe kedu ihe nwere ikwu maka ya kedu ndụmọdụ ị ga-adụ ndị Igbo maka ya ịgba bọị bụ ife Igbo ji wee kwudo mụnwa na-akwadosi ịgba bọị ike maka na mụnwa gbakwuru bọị mara ife na-aza ịgba bọị bụ ife ọga na-eje kpọta nwatakịrị n'ofu obodo maọkwa n'obodo ya maọbụ ebe ọbụla ọkpọrọ nwa ahụ bata ya bụ nwa abụla odibo ya na-asa abụ ya na-erubere ya isi oge ụfọdụ a na-enwe ike nwa arọ nwatakịrị ya anọ nwatakịrị nwoke
ya anọ ya asa abụọ gị ya ewee duo ya ibe ndị oyibo na-akpọ settlement. Ụfọdụ na-enwe ibe a na-akpọ agreement. Nwere na-anọ arụ 6 na bọyị, nwere na-anọ arụ 5, nwere na-anọ arụ 4, ọ gafe wee duefa. Ibe a na-akpọkwa ya bụ onye fee eze. Onye febe eze fecha eze eme gịnị? Eze elu ya. Igwe ya na ịgba bọyị mara mma rinne. Ndị Igbo na-eji enyere onwe ha aka rinne. A na-ejikwa ya bụ nnukwu mmadụ. Ife onye wetụrụ obi were gbaa bọyị ọfụma na-ezuru ọgụ ya ori ọgụ ya setụrụ anya ọ na-abụ nnukwu mmadụ. Maka na ọ ya agba mbọ ọga ha na-agba mbọ na-ekuziri ya etu o si eme ya bụ biznes. Ọ na-amụrụ nke a na-esi ike, aka na-esi ike, ọ na-amụta site n'aka ọgụ ya. Eluzie oge fa kwuru maọbụ oge elue ọgụ ya edue ya ka ọ gbazue ọgụ ya edue ya ọkwụrụ kwudokwa ka ọga nwekwa ike jekwa kpọtakwa nwaodibo nke ya kwa nwaodibo ahụ agbabakwara ya bọyị akụ esi etu a na-aga ọ na-aga ma ịga na-aga n'ihe dị iche iche osi n'aka fere aka ọnya ka Igbo ji isi ike ịgba bọyị mara mma abịa nka kwadoro ihe ma taa nke ọzọ na anyị na-ekwukwa okwu ya bụ na asị na Igbo afụghị onwe ha n'anya ikwele nke ahụ. Mụ nwa ekwere ya ncha nwere ndị na-enyere mmadụ aka n'ụwa ka ndị Igbo bụ n'ọdụ a na-ekwu Giant of Africa ma ọ bụ Giant of Blacks na ndị Igbo ka o si. Igbo bụ ha ji ekọnọmi obodo a na-akpọ Naijiria. Ọ ndị Igbo na-enwe ike jee China bute ngwa ahịa lee ụba na-aba. Ọ ndị Igbo na-atụgharị ego iwere ego nye Igbo tinye na ngwa ahịa ọ tụgharị anya bụ ego o buo ibu dị dọbụl ego a na-ebu. Ndị Igbo fụrụ onwe ha n'anya nnukwu maka na ndị Igbo na-enyere onwe ha aka. Ọ kachakwa n'ihe ịgba bọ ya anụnwa onye kpọrọ nwatakịrị ọsa abụcha ya o wee nye ya ego o wee jezụkwa ahịa nke wee bụrụ mmadụ. Ọrụ enyemaka ọrụ incarnation osi ebe a na-agbanite na-adọbụ na-abasa ọgaranya na-ezu na ezinụlọ dị iche iche. So na ndị Igbo na-enyere onwe ha akarị na Igbo fụrụ onwe ha n'anya. A na-ekwukwa okwu akụrue ụnọ ịpụa na Abuja efugasị ihe ndị Igbo lụgasịrị mana Lagos na obodo dị iche iche mana mgbe ụfọdụ ịbata ana Igbo dịka asị na ihe ndị ahụ a na-ahụ na Abuja mana Lagos na ọ dịchaghị etu ọha na be anyị. Ikwetala na okwu a akụrụ unu amaka. Ife o ji maa mma bụ na onye rapụrụ unu ya pụọ onye ya nọziri ya n'ụlọ ịnọgodo Lagos. Adịm akọjọ ndị na-edobe ife na Lagos ma ndị na-edobe ife na Abuja mba mana ị na-edobekwa ife gbakwa mbọ na-enwenata ọnwa ụlọ na-enwenata ụlọ maka na enwere ma ibe echi ya abụ. Andọkwa nke ahụ lụrụ ụlọ bụ nke ndị Igbo fụrụ anya ọkwa ịghọtara maka nke nọ na mba o nwere onye be anyị ya na-agwa maka ya ka o kwete ma ka ọ mara mana nke ọ na-ewenatalụ n'ụlọ a o nyela anyị aka mekwa ike ekọnọmi a na-agbanite. Ụmụ anyị esikwa na ya na-enwe ọrụ, ụmụ anyị esi na ya na-aba uru dị iche iche ghara ndị na-eje eme ife ọjọọ dịka ibe a na-ewuzi asịrọ yahoo asị na oje kidnapping asị na ojele ụmụ ibe niile. Ụfọdụ ụmụaka anụnwa tolitere kịta ụfọdụ ada afụ ya amara na ife ọjọọ ka ọ bụ ọntị na ịgwa ha na ife ọjọọ ya na akụlue ụlọ olue na ụmụnne gị. So na m nwa kwetara na akụ nke lụrụ ụlọ akụlue ụlọ amaka. Onye na-echele ezi ya lụtakwa ụlọ maka ụlọ ka mkpa. Ndụmọdụ onwere nụ ndụmọdụ na-adụ abụrụ ndị Igbo ka anyị fụgbu onwe anyị n'anya. Anyị fụbụrụ onwe anyị n'anya mbụ ka anyị fụgbu onwe anyị n'anya ka ọ ga-abụ ife ọbụla anyị chọbara ka o luo anyị aka. O nwekwa n'obodo dị ka Igbo n'ụwa niile a maka na Igbo nwere uchere nne. Igbo na-enyere onwe ha aka. Igbo na-akpata ego even without gọọmenti. Ndị Igbo na-azụ ahịa na-akpata ego ọkwa ịghọtara ka anyị na-afụ onwe anyị n'anya. Onwe onye ịfụrụ ịka mma ịka wee jide inyere ya aka ọkwa ịghọtara na abata n'ezinụlọ gị na ụmụnne gị a na-adị mma aṅụrị wee dị maka na a na-eri mmadụ eri. Obere oge ka anyị nwere n'ụwa obere oge ka anyị eme gịnị anyị anabala onwe anyị maka na nne n'anya na-abụ ọma ndị Siemens ana m ekwu ya mgbe ọbụla ọ nwere abụ fatọrọ ụtọ nnukwu. Ọ sị na ọ naanị ọrụ ama anyị ka a ga-eji
wee cheta anyị so na mmadụ bụ ibe nkịtị anyị nọcha n'ụwa nke anụ anyị na-eme anyị ekporukwa anyị ekpu na nke anyị aga ụmụaka na-etonitekwa na a na-agbanite mana anya nwere ezigbo ife mmalụ mma kwa ya amụta anyị n'aka Igwe peace. Why you need any favor? Camera on you. Album if Ben Tukwili Udeze Ichiezu n'ala Onowu n'ala ọ bụ m bụ Peter Damian Chukwunwike Nnanyerugbo ichie atụ nke abụọ n'ala Igbo bụ Igbo mma mma na anyị sị na ife ọma dịkwa na mma na Igbo dị ala anyị mma ife dị mma ka Igbo na-achọ ọ bụrụ na abụghị Igbo ọ bụghị onyinye amara Chukwu nyere Igbo afta ka anụcha Biafra war onwe onye kweta na Igbo ga-adị etu a ife niile ị na-afụ na under 40 years gọọmenti with 20 pounds so onyinye amara Chukwu mere Igbo ka o jide etu a mba niile ka na-achọ ịbịa n'obodo ịbịakwa na Igbo ka a mụrụ ife dị etu a ife mere Igbo ji kwudo ịbịara ekene m unu ọmụbụ Chukwudolue Chief Christopher Chidoli Igwe Ego isi of Isieke Eziyi na Nialo Ichie Ehuro the third Ilivocable Belong over Nwa Chief Ifeanyi Chukwunu Nkwọ Ichie Agụ dị ndụ nwere ihe ọzọ na-eme na anyị nwere nwa anyị bụ ndị nọwa mgbogbo mgbe igwe ala bilitere izi anyị nwere ha n'ọgụ ụtụtụ ehihie anyasị ka ime ndele anyị na anụ so onwe n'ike na ala niile na ihe ọma ka anyị na-arịọ ka ọ bịaba ya ndị ọ bịago bili ebili na be anyị na-ekwu ka na nwa ya nọpụgara anyị ọ nọpụga ọ dịpụga ọfụ anyị na-agụ ọ nọpụga ọfụpụga ndụ mmiri ndụ azụ